Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. Obinwannem Global Cultural Movement Foundation. Obinwannem Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu, ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ from the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our menala will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. Yeah. A high energy. In
follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Umoibo global, raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. I am the Managing Director of Owix and Obix Nigeria Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm, and funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for, and years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution.
I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity. I seek accountability. I believe that the truth deserves to be heard. And I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. Oma, Ugwu, Chukwu am na-akpọ kwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị, Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Onwe anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya bụrụ onye Igbo gwa. Ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Aja obodo na ha n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya achị fere onye hụ nwanne fere ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, but ọ bụrụ ndị Igbo ahụ fere eme onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ. Chukwu anụ ma yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga echiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ime ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. A na-azadoro ụkwụ ụwa n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Ugbu a ụwa m ọjị a. Igbo mma mmanya. Igbo mma mmanya. Ugbu a. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile. Ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Okechukwu is the one. Okpanano Ancient Kingdom. Eze Igwe one of Nsukka. maka na egwu ọzọ anyị na-aga na chọọchị anyị na-achọzi ndị ụka anyị ewefula ntọala anyị wefula ogige ala mụna ụbọchite ogige ala ọ ya azụrụ mmadụ ụtụtụ reju ya ogbu wata ụwa ka ụmụ anyị ama amaghị ebe ogige ala ya bụ na akwadosie m ike ebe ọ bụ na uje kpọọ m na a
agora não na station na nepo o wana no olum ya ha mbuchukwu nweze Igwe chukwu nweze akwa kene gi ai to pare mata ji mo bi ke gwa ya gbasa ila na ni o bi ga ni la anya ni gero ali ojukwu na ya le na nkite oworo ebo anyị ikoro chukwu ali ego mana ọ bụ maka oke ọchịchị ọdụ kịta bụ maka na-ejere na ala ewetara ọha onye ka obi sọsọ eje bụrụri anọ ọ bụ arụ ọ jọrọ njọ mana ihe na-ekwu bụ ọ nweghị ihe a na-arụ akọzi ijere ere ala abụghị ha na-ere ere n'ọgụ emechaa hapụrụ iwe ụmụ ma nna nna anyị ọ bụrụ ha rere nwụrụ ka anyị ọ eji edepụta oke ọchịchọ ya ka nna asị ndị na-achị anyị ha kwere ka ndị eze bịa na ọchịchị gọọmenti Naịjirịa ọ bụ na anyị bụ ndị eze na-abịa nso ụmụ mpụ niile a na-eme ga-akwụsị mana ha kwere ndị politiks na-ebuga anyị mebie obodo anyị ọdụ ọzọ ụsọ mana etu nweta omenala nnekwe ma ndị ụka ewechitego omenala maka ụka agbariko a na-enwe ma nke a ma n'ụlọ ụka ha ebujo ile anya na anya anọ oriri n'ụcha ọbụ egwu omenala ka eji anara iri wepụrisi na omenala na-echeta isie na ike na anyị kwadoro mkparisi abịa na omenala ị na-asị arụsị enwere ihe bụ arụsị n'asụsụ arụpụsị gị ekita arụpụsị ndị ya nke oge enwere ihe bụ arụsị arụ ya bụ onwe ihe ndị Igbo na-eme na-adịghị ọyị ka ihe a na-eme nkịta na-ezu ori mmadụ na-egbu mmadụ oge gboo na-ezu mmadụ ada egbu egbu ọ bụ ezu ree ndị ọcha mana nkịta bụ ezu egbu mmadụ na-ere ya na paasị ka moto ọ bụ ihe dị mma arụ bụ ihe so ihe m nọ bụ arụ ekele m Igbo bụ Igbo ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị Obinwannem Media Company nke dị na Enugu na Nsụka kwa tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị mana tutu anyị aga n'iru aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga ma onwe m na n'olu ya bụ Ada Nsụka aga m nwere ọjị anyị nwere ugbu a anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya nọ ebe a ka o chere anyị nna anyị ukwu nna anyị enwetakwa ọjị ka ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo ekenere m unu a na-asị ọjị ọha maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo Chukwu wee eze one of Mbunano Ancient Kingdom eze Igwe one of Nsụka ọjị abịala na-egosi ọha egosila m na ọjị ya bụ ọjị ọha Igbo bụ Igbo Igwe ọjị ọha nwoke mbịa wara anyị ọjị a
Abai na Nsukka na nwata na wa oji okenye wago maka wala moja. Ya chama goma. Bueno. Muy bien. Igbo bụ Igbo anyị jikwa ọjị ekele m nwoke ekele nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị ọjị bụ osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru anyị were na-ekele ya ụtụtụ ihe anyasị ọgwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'obi nwanne redio steshọn bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na-arụ ike na ihe eji ele ndụ anyị ọgwụgwọ ọjị ịgwara ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1 ọzọ anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ chọọ anyị na-akụ aka na-achị ọchị na-agba egwu were opu ike were une ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye ndị ha maka nwaanyị were obi nye die enweta ọnọchie ada enyeta ọnọchie n'ụzọ na ewelite obi elu nye ọ gaghị enweta ọnọchie ebe akwụkwọ nsọ gbara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile biko lekwa ọjị Chukwu ka bịa ma ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ ụgwọ ọnwa na promoshọn ebe onye nọ nwere aka ọrụ ọrụchasị kwụ anyị ụgwọ onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru anyị bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst maka Jizọs bụ eze ka eze ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ akwụkwọ ndụ ibedo ebe a bụ first king second king prophet nke nọ bụ clergy mana ndị clergy anagwụrụ anyị ọnọdụ na-prọfesaiz na-eme ife niile mana agwagwa m na ebe arụ ụnụ ka abụkwa ndị eze nwe ndị na-eje ụka ọ bụ anyị nwe ma ebe arụ ụnụ ka ọ bụ anyị nwe nsị ndị ụka enyechi unu onyinye n'ụlọta ndị eze nyegwara efu ji na ọkụkọ rie nụ nke ọzọ si nye bụ ihe anyị ka anyị soro na-eme maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhụ ka obodo dị mma ka udo dị nwa anyị onye ọ dịara mma ọ bịa kedu eze a na-agụ bịagadena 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 nna nna bịagadena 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 onye ọ dịara mma rutere eze unu tụọ m eze igwe ọ bụrụ na egwebego nkịta eze igwe ọkwa ojii a ka m ji na-arịọ Chukwu abịa ka ịkwalite ọnọdụ Obinwannem redio steshọn a maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido vuere ụzọ kpere hazi ndị nchụchụ ama bịa ebe ha nọ ndị njụ ndị ụnyere ala aka ga-ebi ihe n'ala ya ọ na ha kwuru egwu niile ga na-anụ ya enyemaka ga na-esi ebe dị iche iche abịa wee kwado ha ka nwee ike kwụzido na-arịọ na Naijiria anyị nọ n'ime biko ndị na-achị anyị gbaa ha ume nye ha amamihe ka elekwata ndị a na-achị agụ egbugo mana na Naijiria abụghị ihe ziri ezi ma Chineke fụrụ Naijiria n'anya nye anyị ikuku anyị dị iche ala anyị dị iche mmiri anyị na-anwụ dị iche ife niile anyị na-enwe Chukwu fụrụ anyị n'anya mana ndị na-achị anyị achị isi afụtara ebe ha nọ biko tinye akọ na uche ka ha lekwesị ndị a na-achị anya na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a tata ndụ tata nghọta maka nghọta ka bụ nke mbụ maka na nghọta na ukwu amada na Naijiria ukwu amada dị na nwunye ọmada nwanne na nwanne mana ihe na-eso okwu bụ aghọta gị na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'aha gị site na Kraịst onye nwe ekele m unu igwe eze igwe one of Nsukka ekele m nọn daalụ nọ daalụ n'oge kilo a na-adị mma Mazi Ugwu Okechukwu, the vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugweze, unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring.
From the red mud of a light go to the streets of New York City. We carry the heritage, we carry the beauty. Mazi, Ugwu, Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. We must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Okechukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve. But I believe you are the epicenter. I believe that your tribe, your region, your culture needs to be and will be the breakout point for a global revival. And I want to be a part of that. And so I'm honored to be here. I'm honored to contribute to the cause any way that I can. And you have my undying commitment to that. Okay. Thank you so much. Thank you so much, Mr. Mike. Thank you so much for knowing a lot of things that makes us happy also, because your story and why we are here is almost the same. We are moving together. We believe in things together because we believe in humanity. That is all. And we believe that all those things we are facing now is just for a short time, and we need a very strong voice and a very strong team that are going to speak it in a way that the whole world will hear from us. So I have to invite Mr. Stone. Mr. Stone, if you have any question to ask Mr. Mike, then go ahead and ask questions, so that if we are able to answer, we'll be answering it one by one. Thank you. Unmute yourself. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light go to the streets of New York City. We carry the heritage, we carry the beauty. Mazi, Ugwu, Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. Chineke, Chukwu, Malonzu. Chukwu abịama, Malonzu. Ndị mbụ na ndị egede, Malonzu. Ichi ukwu na ichi nta, Malonzu. Ndị niile ihe ọma na-adị mma, Malonzu. Na-akpọ ndị niile bụ ndị bịara be anyị, ihe ọma ka unu ji bịa, ihe ọma ka unu ji eji na. A sịrị m unu biko, ndị
ndị ọma niile so unu ya marụzukwa nzu ise na-akpa ekekele ụwa ahịa na-anọ ụbọchị na-ada ka Orie afọ na Nkwọ gbalụ nzu na-akpa onye ụwa masachi onye adịghị n'izu na ọnwa ama mgbu ya asị m ndị niile na-agba izu na ndụ asị m ọnụ biko mmadụ zukwa elu nzu Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi, Ugwu, Okechukwu, Ijele Global. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta ọdịmma ndị Igbo. Mazi, Ugwu, Okechukwu, the vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say Gidi Gidi Bugwe is a unity, is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Afro trap, hip hop, heavy 808 bass, Trabishada Igbo Oja flute samples, Hofena Mali route, for crack style, Igbo Okechukwu. He saw it before it happened. Listen, Onyekwe, Chiekwe, check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi, Ugwu, Okechukwu took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. The heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement. Hey! Purchase your tracks today. Umonka village. Eben Sabia can Sabia. Ozobolo. Umozobo Nyekele. Nnamdi Kanu, a freedom fighter, reality was neutrality, originality we go facility. Nnamdi Kanu is the rebels, that take away the rebels, that run our table. He's the man of integrity, we go facility. Love it today, don't say he's been on this game. Over his dead body to take a prize, yeah. Nnamdi Kanu, Nnamdi Kanu, a man of freedom fighter. Ekelemu Samalaba, a man of freedom fighter, the chief commander in army staff of Biafra. Ekelelengi, Anamekuzi, Kemaka, Ugwu Okechukwu, aye. Ugwu Okechukwu, the CEO. Ugwu Okechukwu, the CEO. The CEO of Obinwannem.com worldwide.
ana m ekele gị Ugwu Okechukwu from Amaji from Ụmụnkachi nke dị na Nsụka n'Enugu steeti big baller based Hamburg in Germany o sokwa n'ọnụ na-ekwu Biafra ọnụ na-ekwu Biafra set us free let's go home and develop our land set us free let's go home and develop our land reality we go eternity eziokwu na eziokwu ka na-ekwu I don't care what the government mean Purchase your tracks today. Echidime Echeteka Echidime Innocent tomorrow get better Echidime Innocent tomorrow get better Echidime Lausa Onye mechi Bibo Echidime Okimane Echeteka Echidime Why am I dropping so loud and so clear? Please Ezoku ka neku Me I'm of talk Speak my mind, yes. Why my people suffer? We can't take this no more. The sentence that making and the kind of prison because he want equal right between you and I. Hey, okay in the messy, Nigeria, okay in the messy. Reality we're going through reality. Nigeria, turn your eyes and realize. No time to fantasize. It's time for we to understand. They forget about your tribalism. You need to fight for your freedom. Stand up and say no to corruption. Woo! Shooting and killing Muslim and Christians. The name of say they want their own rights. Onye mechin echidime. Innocent tomorrow get better. Echidime. Okwiman echideka nunu. Echidime. Tomorrow get better. Tomorrow get better. Okwiman echidime. Echidime. Innocent, tomorrow get better. Tomorrow get better. If you betray your brother today, you know say you don't need tomorrow. Or just can they betray your brother? Okay, my chidi man. Purpose, Shabala Kakok So as it is today, in order not to take Nigerians' time, because Nigeria matter, you know, if you talk and finish. And the more you talk, it be like Z-word. It's extraordinary every day. Yes. When you sit down and talk finish, the end of every Nigeria conversation, now God will help us. And I say no. Calling on God to come and do what He created you and empowered you to do is irresponsibility. It's recklessness. Which prayer is building China? Which prayer is building Russia? Which prayer is building Dubai? Pray. Even Saudi Arabia, the holy land of Islam, it is leadership that has transformed it to what it is. So why are we relying on prayers to build our own? So we have... The Oyibo will say repeating the same action and expecting a different result is insanity. You prayed for 60 years and you prayed your way into becoming the world headquarters of poverty. You prayed for 65 years and your currency went from 1 naira to $1 at a time and has gone to almost 2,000 naira against a dollar. You prayed for 65 years and you have more than 18 million children out of school. You prayed for 65 years and you cannot pay ASU, what one politician is taking home in less than 3 months. It don't mean it is either you are a liar or your God is a liar, and God cannot be a liar. So Nigerians must stop mocking God. The greatest invention, me I'm a Christian, ordinary person and Muslim, the greatest invention, the Bible says in the book of Psalm 89, it says, ye are gods, ye sons of the Most High God. I have made you God and given you the earth. Dominate. Whatever you make of this world is up to you. Make God come become Senate President. Make God come become my next chairman. So that tomorrow, First Lady go invite them and say, they go chop dinner with a cup of for a house. So God has given you a look at Nigeria. That is, if you remove, do you know that if you take away all of Nigeria mineral, natural resources, Nigeria does not still have any business to be poor. The real wealth of Nigeria is all of us here. These people seated here, the ingenuity. So then look at Israel. Where will they go pray for Israel? Israel, they fight Iraq, fight Gaza, fight for Lebanon, fight Yemen. If they use Iron Dome defense system, we na fire or na prayer bullet we go use if it happen. Now yes, so na prayer we go use.
If you go mountain of fire, it's not for you. If you be Catholic, chaplet of divine mercy, or you will do rosary and holy water. If you be white garment, maybe you light candle. So if that will not cover you, the Lord is you, so we do rest in peace for you. You don't go with that. So a country like that, to end this, we must fix leadership. Everybody is a potential victim. Make it not happen to you first before you. I say Nigeria is a country of more than 300 million activists who have not yet activated. 2027 give us opportunity to reset Nigeria. Make nobody put you under panic. Say, oh, everybody they go here, everybody they defect to this party. Now panic mood, night they day. Any government when you see continue to do like that, it is up to people to say the power of the people must be greater than the criminals in power. By 2027, you see in wear shirt and they shout electoral reform, vote must count. There is no law way perfect. Every good law is as good as people will go implement it. If now by law 2023 elections supposed to good, but the mischief of human beings in those agencies, INEC, police, in fact, if courts been doing what they're supposed to do, we will not have problem. But we have a judiciary that is not able to dispense justice for the state. It rather dispenses justice for statesmen. So Nigeria judiciary has become the last hope of the uncommon man. It is the legal department of every government in power. Thank you. Hold on there. Obinwannem, the Igbo Global Foundation, East, West, North, South, we're everywhere. Mazi, Okechukwu, here we go. Together we achieve, homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obinwannem. In the Igbo Global Foundation, East, West, North, South. So as it is today, in order not to take Nigerians' time, because Nigeria matter, you know, if you talk and finish. And the more you talk, it be like Z word. It's extraordinary every day. Yes. When you sit down, talk, finish, the end of every... Hard hitting Afro trap, hip hop, heavy 808 bass, Trabishada Igbo Oja flute samples, Hofena Mali route, for crack style, Igbo Okechukwu. He saw it before it happened. Listen, Onyekwe, Chiekwe, check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Okechukwu took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. The heart of a Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, where we go. Azunwa nunu na guyanri, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya jana one ya, that's the code, that's the law. We pick a brother. So as it is today, in order not to take Nigerians' time, because Nigeria matter, you know, if you talk and finish. And the more you talk, it be like Z word, it's extraordinary every day. Yes. When you sit down, talk, finish, the end of every Nigeria conversation, now God will help us, and I say no. Calling on God to come and do what He created you and empowered you to do is irresponsibility. It's recklessness. Which prayer is building China? Which prayer is building Russia? Which prayer is building Dubai? Pray. Even Saudi Arabia, the holy land of Islam, it is leadership that has transformed it to what it is. So why are we relying on prayers to build our own? So we have... The
oyibo go